Igbo be Igbo, ndewo. Ndewo na ndị be anyị. In this video, we shall be looking at the topic Igbo Izugbe. Igbo Izugbe, not Igbo Izugbe. Some people pronounce it Igbo Izugbe. That's a wrong pronunciation. Now, what is the meaning of Igbo Izugbe? Igbo Izugbe means General Igbo or Central Igbo, which all Igbo people are expected to understand, read and write, regardless of the Igbo regions they come from. Let's briefly look at how Igbo Izugbe emerged. The man called Frederick Owalu founded the Society for Promoting Igbo Language and Culture in 1949. This group, or this society, was actually established to invent a standardized or centralized Igbo dialect that all Igbo people would be able to understand. Ịma na Igbo na-si na ọkwa na-achị n'onu. Ya mere n'ụbọchị nke taa ihe anyị wetara unu bụ isiokwu nke a na-akpọ Igbo Izugbe. Gịnị bụ Igbo Izugbe? Igbo Izugbe bụ Igbo ahụ onye Igbo ọbụla ga-asụ, dee ma ghọta. Ọ bụrụ na ị na-eso ihe onyonyo anyị ndị nke anyị mebiri, anyị ekwuola maka mpaghara dị iche iche nwere n'ala Igbo na ka ha si asụ asụsụ. Nke a mere na ọtụtụ mgbe ndị mmadụ anaghị aghọta ihe ibe ha na-ekwu. N'ihi nke a, n'afọ 1949, ọgbakọ nke na-akwalite asụsụ na omenala Igbo nke onye isi ha bụ Frederick Chidozie Ogbalu mepụtara asụsụ a nke a na-akpọ Igbo Izugbe iji wee nye aka ịkwalite asụsụ Igbo ka onye ọbụla kpọrọ onwe ya onye Igbo wee nwee ike sụọ, ghọta ma dekwa asụsụ Igbo.